nna o mekwene na ọzọ aka na-ekwu nke mere eme ọzọ a na-emekwa ihe a shọpụ ụmụnne anyị na Desa n'abalị a ga-ewetara akwụkwọ kpọrọ ndị uwe ojii ju everywhere si onye ọnwụra kwara ngwongwo ọ kwefuru ngwongwo ndị mmadụ n'ilo ihe ahụ shop ihe ahụ n'ilo ihe ahụ Desa that is Ibejuleki local government before Eleko Junction kwefuru otu ụmụnne anyị ha si ebu ngwongwo n'abalị kịta ga-abịa chụpụ anyị na shọpụ anyị onye ọnwụna kwara ngwongwo ha everybody na-akwa ngwongwo n'abalị ihe ahụ plaza dị na Desa bus stop unu afụnanụ a na-eme ọzọ a na-emepụ ihe ahụ ma ndị eletrika ma ndị plọmba ọkụ na-afụna ngwongwo ụmụnne anyị ha n'abalị a ga-abịara so onye ọnwụna kwara ngwongwo na-achọghị idemorishie ọ kwefuru ya na ngwongwo ndị mmadụ kwefuna ngwongwo ndị mmadụ juru n'ilo olube 30 minutes ndị a bịara ebe a so onye ukwu onye nta kwara ngwongwo ya here na Desa bus stop before Ibejuleki before Eleko Junction na Ibejuleki ọ ebe ọ na-eme ọ kịta ihe aka na-eme ọkụnụ furu ya today 25 January 2024 na-enu ngwongwo ndị be anyị ngwaahịa ndị be anyị na-enu ngwaahịa ndị be anyị na shop niile kwefu onye nke akwacha na ngwongwo ya na shop ọ kwapụcha na ilo shop yezi oye ọkụnụ furu ya n'abalị a olube 30 minutes akpọrọ ndị uwe ojii kpojuo everybody enwekwe notice enwekwe onye nyere notice ọkụnụ furu everywhere today 25 January 2024 ụmụ Igbo ele ebe anyị gba na-aga n'enu ngwongwo ụmụnne anyị o ngwaahịa ụmụnne anyị ha ncha n'ilo ọ na mmiri zoo kịta now everything emebichie ihe awụ eletrika ọkwụnụ furu everything carton enwere otu mmiri si zoo kịta na ya niile awụ n'ihe mebiri emebi ọkwụnụ furu ya ụnụ afụrụ ya anyị na-agabiga n'obodo a ka anyị manụ na ihe manụ otu anyị ga-esi mene ihe a akarịkwana enweghị ezikwe ndị ahara